etu isi agba mbọ nụ mana ife gbasara ụka. So ya wee sị ka bịa kene ego. So ọ na-asị nna anyị ọnwụ na o nwere ndụmọdụ ihe enye ha ka ọ ya onye rukwa Amerịka nye na-egosi ha nnukwu ife gụwụ nna anyị kwuru ka ha na-ejisi ike n'ife ha na-eme. So n'onye ka ọ na-akọwa ịsụ asụsụ Igbo. Onye wụ nwa Igbo ka ọ mara na onye ọ na-awụ nwa Igbo ka ha mara na asụsụ Igbo dị mkpa ka a na-asụ ya n'ebe ọ na ha nọ. Ha kụziere ụmụ ha mana ọ chọrọ ka ha nụọ onugwu ka ha nụọ onugwu. Onye ahụ kabinet nna anyị onye asọpụla ya o sezi mana ose ka ọfụ ọ bụzara mma gwa okwu enwe agwabịa nna anyị onwe naghị ndụmọdụ ya enye ofuke ma ọ wee bụ inye. Right? Fada Pita. Igwe. Go closer. Ọrụ na-arụ ruru m ntị. Ọ bara ntị. Pụọ n'anya. Ọ na-adụ mma onye nọ n'obodo. Bada mmadụ. Onwe ike na-ese omenala ma ọ njirimara eji mara ndị be ha. Anaghị eseri to ndị nọ outside ka ha na-ede anya n'ife ebe m na-achọkarị n'aka ndị a nọ outside bụ ịnọdụ outside ịfụ omenala ma ọ bụ ife kwesịrị ịṅomi Igbo nata ya na be anyị na nke ọjọọ ịrapụrụ ha nke ọjọọ nọ nke dị mma igosi maka onye njenje ka onye isi awụ ife mara unu eje na fụ onwe ebe unu fụrụ na ebe unu nọ ebe dị ka Amerịka egwenete ma gwa ha ọrụ nke dị mbịa gwa na anyị etighị etu eme na-ekele ngo ebe ịgbasa ịnọ ebe a na-agbasa omenala anyị so ekele ngo rinne Igwe Nathan. Okay. Ọ na-ede fada n'ọnụ oyibo. Ọ na-ede n'Igbo. F-A-D-A. Fada. Okay. Pita, ọ na-ede n'Igbo. P-I-T-A. Pita. Ọ bụ oke ede. Ọ sị na na-eto ọchị ide fada. Ọchị ide fada. Kịta na ọ ya ede n'Igbo na ọ ya ede fada n'Igbo na ọ ya ede n'oyibe. Ọchị ide Pita ode ya n'Igbo ọ ya ede n'oyibe iji gosi na n'Igbo na anyanwụ Igbo na-ada eme na-ewepụta asụsụ Igbo ka ọ na-aga n'ihu ka o siri ike na-aba n'ike. Pita, ịfụla ka ntakwa ya Pita. Ọ sị ife m ga-agwa anyị maka egwu anyị agwa m. Mmekwere iru ya. Igwe anyị bụ Igwe Dr. K.O.N. Orizu the third
on about 800 years. 99 years old. And arụsiri ike ife Chineke nyere ya arụsiri ike ọ na-eje ebe ọbụla ife anyị jere nyaa ọnya wetara ya the teaching hospital ọnyawa wetara ya o wee dị na Nnewi tata that teaching hospital ịma ọ bụrụ na ọ bụrụ igwe ọmadị ebe a maka na azọrọ ya azọ ndị obodo ọzọ so wee zụọ ya emechaa ọbata ọnyanwa maka na ọ dị ya igwe na-eje ụka ọ dị ife eji mara ya o nwezikwa igwe ọzọ na-aza igwe na-eje ụka ya mara ndị na-eṅomi ya maka gadụkwa obi umeanyị ka o si wee dị ife ọ gwara obodo ka fa na-eme anọ ọ ga-abụ 60 something years on the throne and the oldest nya kachasị bụrụ okenye na ndị na-achị achị agbachara anya West Africa agbachara anya Africa sie ọnọdụ ịnọ na Nnewi ọ dị ka nọgo Nnewi nwantịntị mara ka anyị si eme o wee gwa isi na obi na-atọrọ ya ụtọ na-agba mbọ ka ndị Igbo anyị nọ na mba ọzọ kafa mee gịnị kafa mmalụ na fa bụ ndị Igbo tụmadụ ndị amụrụ na Amerịka ụfọdụ ruo felofuzie na ha bụ ndị Igbo a na-ekwu ọzọ onye nata ọmasụ asụ beba ọ na-akpọkepụ n'ugwu oyibo ị na-ekiri ya onye ahụ ịma na onye ahụ ewu ma m dọrọ izu ewu kama na onye a ọ dabara n'obodo ife anyị na-eme o nwere enyi m nwoke onye Nnewi ọdụ ọzọ ndụ nwa ya nwunye ya obodo oyibo emesịa jọkpara abịa nwesịa nọ na ụnụ ga-anọ na Nnewi ya gụba akwụ n'ebe a ọsị nke ebe ọ ga-agụ mkpọrọ ya kpọka na Gromvik ọba o jee ebe ahụ wee maa na Igbo dị mma ọ nọ ebe a ka ọ nọ wenere school start wee rụzie Amerịka kụzibere ụmụ ya amịna London kụzibere ụmụ ya ụmụnne gasị ndị ọzọ kpọtazi ụmụ fa nweje skuul ebe a na-akụziri Igbo onye ụlọ kpọrọ nwa ya na-asụ oyibo ka ije mụọ ka ị mara na Igbo onye Igbo so ana m agwa ya jisi ike nwa na-ekwu okwu bụ vice chairman Igwe Nnewi Royal Cabinet jisi ike o nwekwa efe ọzọzi ise gị foto na ịchọkwa ka gị ya see foto sekretrị akpọ na ule site ya lụọsị ya lee ya na amara wasịrị foto na ya lụrụ eru ya lụrụ eru ife m na-ekwu na iruru eru gedege ebe a dụọ ụkwụ na biya ogwekọwa emaria ine bakwere ebelo ka ọ nọkwuo Yes, sir, I will. ka ọ nọkwuo olu 120 years ọ maka anọghị eru. Thank you. Igwe European odebere nna anyị ọ sị ka unu kwuo n'ihu iro ka unu see foto. Okay.